investing in Nigeria, especially South and South South. And one of the things you promise is that they're not just investing, you are reaping as they invest. They buy from us, their money grows as days pass by. And from a year, they can have their money's worth. And if they cannot sell by themselves, they come to them. All the bishop. Ah, the archbishop, the archbishop. Eziokwu. Raising the money to take care of the youth. Finally, is fast becoming a household name, especially in Anambra State here. How do you see it? Ihe ọrụ na ihe ọrụ na. The main photographers and photographers. Always follow. Ka m ga-alụkarị okwu crown. I don't know the bishop, eh? His Majesty, the great prophet, the bishop above, China Chinakali ibi ya. Mkpụrụ mgbe eji gbagbuo enyi ya. Ogenedo. Oge adịkarịghị otu onye si dị biko. Nwa ya gwa ka ọ gwa. Ihe ọlụ nye. Attitude unit good class. Anyị bịa. Anyị bịa. Anyị bịa. Sharp. Ọ dị sharp. Yes, sir. Nwoke a na-emere ka nwaanyị. Yeah. Nwanne, ọ bụrụ obere ife ka a na-eme, ịghọtago? Ee, ihe a bụ ihe mmụọ. Ehe. Oi, oi. Ọ bụ na ị eme ka bishop si eme, man, don't civilize. I swear to God, you are uncivilized human being. You must do like bishop. Eh, ya gbasapụ aka. Aka bishop gbasapụrụ agbasapụ. Abda n'ilo crowd karịa ụjọ bịa m. Nsị na gọvanọ kpọọ meeting na nke bishop, eh, n'ezi Owere. Eh, agụkpọọla ịma na anyị nọ na movement. Eh, anyị amaghị esi akpụ agata agawa agawa mba, ọ dịkwa ya eme. Ọ dị anyị n'ọbara.